Na kunde wo. Biko kwa kada ife na eme ba no bosta. Eziora na ekwo tata. Okay. Ta bu bo se Eziora. E ma na be na house bo wule Eziora. Zimo ha. Oh ha na ekwo tata. Ai wezi ka ai no nyere ha. Okay. E ma melu nka ha no de gara aga. Onye na agba na abịa abịa abụ. Oye. Ma de ekwo tata. O manite de nka ka emesigo. Zameja ani mana ebu ma ba na riota. Okay. Eziora gweta. Okay. So onye na abịa abịa ya bụ ịsa. Nke a na-afọ kịta. Anyị anọchakwa ebe a. Anyị esizi ebe a ka si ọgba anụ. Ya na. Okay. N'ebe anyị nwere ọnụ. Okay. So n'ibe ahụ igosi Ozubulu na ngwa dago. Okay. Onye nje kọ ife na. Okay. Ịghọtago. Ndewo nne o. Ọ dị ka anyị na-eme. Ana m agba anyị ka mụ na nsoro m na-abịa. Ndewo. All right. Ezigo nwanne ogbu efi. Ọ dị na ene. Ndewo, daalụ. Ụmụ aka ji ọfọ ọnụ akpụ. Daalụ. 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 Oh, anyị afụ gị na mba n'ebe a. Anyị na-abịa. Oh, daalụ. Just go to that edge. Go to that edge. Na ikundewo. Biko were kana ofu nkeji wee gwa anyị ife na-eme ebe a n'ụbọchị taata. Ife na-eme ebe a n'ụbọchị taata bụ o nwere mmemme Ozubulu na-eme bụ mmemme alụ ha anya. Ọ bụrụ ịkọnye ọrụ na a na-akpụ ya ịdanụ. Ọ na-abụkarị na March. Nyanwa ka anyị na-eme kịta. Ndị na-eme ya taata bụ ndị Eziora. Amakwa emeela, ebe m emeela, Eziora na-eme, Eziora mecha ọ bụrụ nta. Na 8 days today, aza ya eme. Ya bụ afọ abụọ na-abịa. So nyanwa ka anyị na-eme mmemme dị n'ime ya n'usoro omenala. Kịta onye ọbụla dị ready ịkọ ebe nni na ọkọnye nni na ife a na-emeri ọfụma. Ndị dịka ị na-ekwu isi na March ka e kwesịrị ime ka ezigosi bụ na anyị na-April. March ka o bidoro. Okay. Onye mesi na March ahụ o bidoro. Okay. By April. Okay. Mụnwa bụ Ozubulu Akudo. Okay, ndewo nne o. Onye ebe na Ozubulu a. Onye ụmụ nji okwu ebe m Ozubulu. Ndewo nne. Daalụ. Ya gaziele gị o. Yes o.
dị na-aba anyị nọ. Obodo nwoke mba. Okoro mma dị na-aba anyị ọ. Obodo nwoke mba. Obodo dene ndarụ. Obodo nwoke mba. Obodo dene ndarụ. Obodo nwoke mba. Obodo nwoke na-abụ ebe. Obodo nwoke mba. Ndị wolinne anyị neziri anya fụ ka ọnọdụ ka ọsọ ndị omenala ka m na-afụ ebe a na-akpọ Ozubulu n'ụbọchị tata. Gwakena anyị ife na-akpọtụ ebe a. Ihe na-eme tata bụ Eziora na-agba ọta.
maka na ọ na-awụ Nguda Amakpa agbọọta Egbo ma agbọọta Eziora agba Nze wee gba tata kịta ihe anyị na-eme tata bụ Eziora na-agbọọta tata ịghọtago na izu na-atọ tata ya wụ 11 April ka Nza ya agbọọta ịma na ịgbọọta emechiara na anọzọ dịka ị na-akọwa na ịgbọọta pụtara mgbe eji aba n'ubi mgbe eji ahụ na-agbachaghị ọta kịta onye ọ na-akọ ịbazie ndị na Nguda agbalụ akpụ Ozubulu ọta agbalụ ya ọta ife ọdụ ka ewu ntu a ndị ụka nọ kịta ndị Katọlik chọọchị na-eme ife a na-akpọ rent ịghọtago na ndị Katọlik chọọchị na-eme ife a na-akpọ rent mbọsị ụka kịta asị na Jizọs ebinyela n'ọnwụ ndị Sabatị nọ n'ife a na-akpọ ori ngabiga ha nọ kemgbe Tuzdee Pasova ịghọtago ife a na-eme kịta ndị Muslim nkechiri ọnụ mbọsị ụka kịta ha ya atọghekpe ọnụ na ife anọwu omenala ndị ọdịbendị na nke anyị wụ Ozubulu ka anyị nwa na-eme. Biko gake n'iru gwa anyị afa gị gwa ife na-eme ebe a n'ụbọchị tata. Afa m bụ Richard Ọnwụka bụrụ ụra atụ oke bụrụ eze oke egbe nke mbụ. Ihe anyị bịara tata bụ Eziora na-agba ọta ihe a na-akpọ ya bụ obere ọta na-agba egbe na nke a ọta akpụ uzu akpụ agụrụ taa izu na-atọ ọzọ ego ma nze agba nze mee emecha ha n'anya o mechie onye ọ na-akọbazi ọrụ ugbo iji gosi na oge ọrụ ugbo ego ya n'ọzọ ọife anyị na-eme so anyị na-ekele gị na mkpụrụ na-eme anyị bịa ebiasụ anyị na azụsụ anyị dịka ị na-amata ị na-egosi ụwa ife omenala bụ omenala eme tata bụ omenala dị iche na ndị ọzọ a na-eme ibe na-abịa ya ibe na-abịa ya nke dị sie pụrụ iche mbọsị Amakpa merụ mmadụ buru ibu mbọsị Eziora ebe ọma merụ mmadụ buru ibu tata bụ hayest enwere ike mbọsị Nza ọ bụrụ hayest so anyị na-ekele ekekere ụwa nke ọbụla anyị eme n'omenala ama nna azụ ọzọ and ihe a na-ekwu tata maka ịrụ ụlọ ga-edozigharị ụlọ akpụ ji akpụ onye ọ na-emere ife ọjọọ abịa ebe akwụkwọ okwu mebie ihe onye hataba akwụ dị n'ife ọma ịnara otuto tata ka a na-ekwu onye kwuru onye nyere emeta ha ka anyị na-ene anya biko gwakena anyị afa gị ọmalịcha nwa anyị nere anya tata na akpụ Ozubulu wee fụ gị anyị wee sị ka anyị mara kene ife na-eme ebe a n'ụbọchị tata nwere ike ịgwa Ozubulu Eziora na-agba ọta n'ụbọchị tata nke gosiri mmalite ịkọgasị ọrụ ma ndị mmadụ ịkọgasị n'ugbo kezi mere iji so na ndị okenye iso ndị okenye wee bata ebe a taa ọ pụtara ịbụ onye omenala ka ịbụ onye ụka ịbụ onye omenala abịa na omenala kedu ife na-emegasị kedu ife eji mara gị anụ omeye kwuru ihe dịka gịnị na gịnị na abịa n'ife omenala kedu ife na-eme ọ pụtara ọ mara gị ama ka ife nna m meburu ka ọ mara gị ama ọ mara gị ama abịa na be unu ọsọsọ gị nwa na-eme ya nke gị na mọ mmiri chetakwala anyị ebe isi ọzọ onye ebe na Ozubulu Nza Nza agbago ọta ya bụ na Nza ya agbazi afịa abụọ na-abịa n'ihu ndewo daalụ